UGWUMBA. People of God, let's give thanks and praise unto the Creator of the whole universe. Let everything that has breath and everything that is within me praise the Lord. Oh, thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus, you are worthy of our praise. Izo ne mona garaga mo owo ne mona garaga. Anowase Chidi Okoroafor. Ojukwumenka, aka Jukwume. Owo me cha se na enyere yo cha so. Unta na mba ndị a na-enye maka erota na ndu nzukọ Christ aka na-enyezikwa mmadụ oche maka mgbe ahụ ma sị akwa n'iko ma sị emere ihe na ọ dụzi ka ga-asị na ada ekwuzi maka ya kịta enyezi oche azụ bụrụ onye isi ka na-enye oche azụ ọtụtụrụ anyị etu mmiri si baa n'opi ụgbọgọrọ. Well, achọghị m ịga n'oke omimi n'ụka kama ihe m chọrọ ime ka ị mara bụ ọ dịghị mma mmadụ igbu ozu ọ ga-eso lie. Ọ dịghị mma mmadụ igbu ozu ọ ga-eso lie. N'ihi na dịka m gwara gị, anọọla m na nzukọ a bụrụ onye ọzọ atụrụ kemgbe m dị afọ 18 nọ n'ọkwa dị iche iche ruere na mbọ ma trọstii ma ọtụtụ ihe dị iche iche. Ana m ekwenye na ọ dịghị mma n'ihi na ọtụtụ ihe gara emebi n'ụka. Ọtụtụ ihe gara emebi n'ụka. Nwee ndị were iwe, nwee ndị chọrọ ịga ụlọ ikpe. Ikwuru okwu sị atụọ nke mbụ atụọ n'ogbe. Anyị ka na agha mere na mbụ, anyị ka nọ n'ụlọ ikpe ya ruo ugbu a. Anyị bịa bata ọzọ rụkwa ụlọ ikpe, ọ ga-abụzi na ọ ga-aghọzi nzukọ agha and ọ gaghị amasị onye nwe nzukọ ka ọ dị otu a. Ọ bụ ya mere o ji dị mkpa sị mụ na ndị isi agaghị abịa nwewa nghọtahie. Chi na-asụ okwu. Chi na-asụ okwu. Ọ bụrụ na dịka ikwuru okwu maka Jonathan, ọ dị okwu o kwuru sị na ọ dịghị mma isi n'ihi ya kwafuo ọbara. Ọ bụrụ na o nwere ike ikwu okwu dị otu a, kedu ihe mere nụ onye emere amara ịbụ nwa Chineke ma amara ịbụ onye ọzọ atụrụ mere amara ịbụ onye isi nzukọ? Kedu ihe ga-eme ọ gaghị asịkwa na ya etozughị etozu na a ga-eji site n'ihi ya nwee ọgbaghara ọzọ n'ime nzukọ Kraịst a na-akpọ nzukọ? Anyị apụtabeghị na nke anyị nọ n'ime ya. Abịa banyekwa ọzọ, ọ ga-akụri nzukọ a. N'ihi ya, metere nnu metere ụsọ, metere nnu metere ụsọ, ka nzukọ dị n'otu, ka anyị gaa n'ihu. Ọ bụrụ na ọ bụ iwe ma mkpe ma oche azụ ga-eme ka nzukọ dịkwa otu ọ dị na-aga n'ihu, ọ dịghị ihe ọ bụ. Ka emee ya n'ihi ọdịmma nke nzukọ Kraịst. Ikwugharị ọzọ, ekwuola m okwu Chineke, ekwuchabeghị m.
ịjụọ m ihe mere m ji mee ihe m mere, ekwuchabeghị m okwu Chineke. Ihe mere m ji sị ka m nye onwe m na mkpebi ọbụla nzukọ mebere bụ achọrọ m ikwu okwu Chineke echi. Na-aghọta ihe m na-ekwu? Achọrọ m ikwu okwu Chineke. Ọ dị ụdị ihe m ga-eme, ọ dị ụdị ọgụ m ga-alụ ma emebisia okwu Chineke ndị m kwuru. Ndị mmadụ asị, ọkwa onye kwuru ihe a mere ihe dị otu a. Ọ bụ ya mere o ji dị mkpa sị ka nzukọ Kraịst gaa n'ihu, ka anyị gaa n'ihu. Mana ụfọdụ ndị mmadụ ga-asị ka a na-ege ugbu a, ọ bụ eziokwu ikwu uche na-asa okwu, ọ bụ ndị ka okpokọtara ya bụ okwu. Mana ụfọdụ ga-asị na mgbe ya bụ ihe na-ada na a na-ahụkwa n'akụkụ nke a na-anụ. mgbe ya bụ mmiri ezocha na agbacha nwere ike ịkpọtụrụ anyị ihe mere. Achọghị m, ọ naghị amasị m bịa kpupewa ihe ndị a n'ihi na etifeela m ha n'azụ. Ihe bụ ebumnuche m ugbu a bụ ka eziri ozi ọma Jizọs Kraịst a gawa n'ihu, n'ihi na mkpupewa ya ọ ga-eme ka m bịa chetawa ihe because mgbe ihe na-eme egbesara m ikpere n'ala na ọta na chọọchị si nzukọ Kraịst, na ana m eji ihe a niile tifee n'aka onye nwe chọọchị. Adọbụ onye nwe chọọchị bụ onye pụrụ ịsa okwu. Mana ọ na-echeghị na enwere ndị ya bụ akụkọ nwere ike inyere aka echi ma ọ bụrụ na ụdị ihe aka dapụta, maka ndị o nwere ike inyere aka bụ alụlụ ọgụ. Ihe m nwere ike gwa onye ọbụla bụ alụlụ ọgụ. Because ịlụ ọgụ na nzukọ Kraịst, lụọ ọgụ lụta. Kwe na ihe m na-ekwu, ịlụ ọgụ lụta. Ele anya n'ihi ịlụ ọgụ lụta, ị gaghị asị ya chọọchị. Onye nwe chọọchị nwere ike ịbịa n'etiti abalị tee gị ọkpọ sị gị ngwara gị ịghachia chọọchị. Ọ ya mere m ga-esi gị chi na-asa gị n'okwu. And ọ dịla ọtụtụ nkwa onye nwe anyị kwere m. Ọ dịla ọtụtụ ihe onye nwe anyị sị ga-emenụ. Ihe ahụ ụfọdụ che na ọ bụ iberibe. Ọ dị ihe Chineke ji ya eme. And n'ụbọchị ndị na-abịa n'ihu, ọgbọ a na ọgbọ nke na-abịanụ ga-ekele Chineke na iberibe ahụ mmadụ ji aka ya daa n'ihi ozi ọma na n'ihi ọganiru nke nzukọ Kraịst. a ga-asị na ikekwe na amara ụrọ n'akụkụ nke a izi akụkụ nke ọzọ si makwasị ọ bụ na ntị ya esika ike ka ọ bụ na enwere ozi ị nụrụ n'aka Chineke na enwere ihe kpaliri iji si ngwa etu ọbụla o si dị ikpe, maka ana m eche etu ọ dị na dịka onye ụkọchukwu a na-eburu akwụkwọ nsọ na-abịa ezi ndị ọzọ ozi ọma nọkọtara bịa ụka baa n'azụ oche gaa nọrọ n'azụ oche. Kedu etu ọ dị? Ana m echekwa otu onye kere mmadụ. Ana m eche dịka ị na-ekwu ya na ma na-echeta otu onye kere mmadụ ji were onwe ya nye n'aka ndị okenye sị kpọgbuo m n'oge. Ana m eche na ọ bụ ihe atụ na onye kere mmadụ, onye nwere ikikere, onye kere mmadụ, onye na-eme ka nwụọ ọnwụọ, na-eme ka dị ndụ, o mechaa onye onwe ya n'aka ndị o nwere ike naanị ọsị taa ala elomie ha, ọgbachi nkịtị nye onwe ya, ha ekee ya, ọgbuo ya n'elu obe. Ihe anyị na-aga bụ iche mmụọ. Aga m kwenye ya, ọ bụghị na mmadụ enweghị ndị na-eso ya,
ọ bụghị na onye ọbụla nwere otu o si nata nwa otu ya na Chineke si na-emekọta ihe. Kama ihe dị m mkpa karịa ihe niile bụ achọrọ m izi ozi ọma echi. Nke abụọ, achọrọ m ịgbata ihe a na-agbata n'ọsọ n'iji eluigwe. Mgbe m nọ na bụrụ onye isi, ọ dị ihe m na-agwa ndị mmadụ. Asị m ha na ọkwa ọbụla iji etinye ya n'ime obi gị, buru ya ebe a, buru ya na nkụ. Ụbọchị ndị nyere gị ya chọkwara ya gị dị mbụ wepụta ya sị ngwa were na itinye ya n'obi na ala obi gị. Mgbe ọbụla ndị nyere gị ya chọrọ ị nwere ike na-abịa ya obi, ịdọgbu onwe gị n'obi. Ọ bụrụ na ijiri mma dịka Pita magbuo mma, no. Ọ dị ihe dị iche n'ije ozi na ọkwa. Na ọ bụ ihe a ka m kwuwara okwu ya from mgbe m bara. Anyị ga-eme ọdịiche na ozi Chineke nyere mmadụ na ọkwa. Ọkwa nwere ike kwasị gị nku. Ọkwa nwere ike kwasịa gị nku kama ijide ozi ahụ Chineke nyere. Ọkwa ọbụla gụọ ya dịka ọ bụ privilege, ohere. Ma ọ dị onye nwe nzukọ Kraịst, ọ na-abịakwanụ. Onye na-akwụ ụgwọ ọlụ na-eme gịnị? Onye na-akwụ ụgwọ ọlụ na-abịa. So onye na-akwụ ụgwọ ọlụ na-abịa. Ọ dị abụ anyị na-abụsị, anyị bịara ọlụ n'elu ụwa nka, onye nụrụ ihe ọ lụrụ ga-akọrọ Jehova n'onwe ya. Abịara m ọlụ n'elu ụwa nka, onye nụrụ ihe ọ lụrụ ga-akọrọ Jehova n'onwe ya. Ndị mmadụ nwere ike lụọ ihe ọbụla, ndị mmadụ nwere ike chi ọchị, ndị mmadụ nwere ike isi nzukọ anyị mere n'etiti abalị, ihe anyị mere, anyị emeela ọrụ ọla, anyị emeela succeed. But a succeed chabeghị ruo mgbe onye nwe nzukọ kwuru okwu. Nsogbu anyị nwekwana bụ n'oge ya dị iche n'oge nke anyị. Ọ sị n'ihi na ihe ekpere n'ikpe, sentenced against evil, is not quickly executed. The heart of the sons of men go deeper and deeper in evil. Ndị mmadụ na-aga n'ihi na ọ bụghị ime ya ịda mgbe ahụ, ọ bụghị ime ya akụtu ogwu. O nwere okwu Chineke m na-ekwu na ebe m kwuru okwu na izuụka gara aga. M sị ha na mgbachi nkịtị Chineke, ma ịkpachaghị ama ịghọghị Chineke na mgbachi nkịtị ya. Mgbe ụfọdụ na-achọ ka Chineke ka o mee ihe mgbugbu a ya agbachi nkịtị. Leenụ ebe m ji kwuo okwu Chineke na Sọnde gara aga. Jizọs nọ n'ime ụgbọ, ebili mmiri abịa. Jizọs nọ n'ime ụgbọ, ebili mmiri abịa. Ahụzie ka Jizọs buru pilo na-arahụ ụra. Ịrahụ ụra mgbe o kwesịrị ikwu okwu ka ebili mmiri mee dịka mmadụ sịrị. Ha sị, Masta, nna anyị ukwu, gị na-arahụkwa n'ụra, ị chọrọ ka anyị laa n'iyi? Ma ọ bụ mgbe ọ chọrọ, mgbe o kpebiri ka o biliri sị ka ndajụ dị, ndajụ emere dị. So n'ime ndụ anyị nọ n'aka Chineke. Nke okwu a, nzukọ Kraịst ga-aga n'ihu. Ọ dịghị onye ọbụla nọ n'elu ụwa. A na-ahụ ndị mmadụ na-asị chọọchị m, chọọchị m, chọọchị m, chọọchị m, chọọchị m. Ọ dịghị onye ọ bụ nke ya. Ọ dịghị onye ọ bụ nke ya. Ọ gwụla otu onye chụrụ aja bụ aha ya bụ Jizọs Kraịst. Ọ sị, I will build my church. M ga-ewu nzukọ m, ana ọnụ ama nke Hades agaghị aka ya ike. Ọ bụ chọọchị Jizọs. Ọ bụ ya ka nwere ikikere ime ihe ọ chọrọ iji ya mee. Werekwa na onye ọ chọrọ iji were tere gịnị ngọrị. Kama ka m tụpụ okwu a, ọ ga-abakwara ndị ọzọ uru. Mgbe ọbụla nzukọ ọbụla na-akpa onye isi ha aka,
ha na-ebitu aka ntọala nke nzukọ ahụ. Na-ekwu ya, nzukọ ọbụla kpara onye isi ha aka na-ebitu aka ntọala nke nzukọ ahụ. Enwe ebe anyị chọrọ ka anyị gaa na-ekwe ha ikekwe ka anyị hapụ ekekwe n'etu gị na Chineke si kpa, mana etu o si dị, gịnị buteziri maka abịa ugbu a n'ihe gbasara nzukọ Kraịst, ụmụ chọọchị dị iche iche, ị na-anya efuzi na ọ dịghị etu ahụ na mbụ, bụ na ebe ha na signboard ọbụla egosikwa n'ọkwa mmụọ bụ GO, adị ama onye a tinyere ebe azụ akwụ n'ọkwa mmụọ bụ onye a mee ka ọ na-emekarị si wepụtakwu ya tupu ofu ha bagwe n'isi. Gịnị mere ka o ji dịka gasị na ndị isi dịka na-azụzi nga-akpụ ya empire n'ụwa n'ụdị na nke abụkwa nke mụ onye ọbụla emekwe abịakwa n'ebe a, onye bi ebe ahụ kama ya sizọpịa ya. Gịnị butere ihe ahụ? O socha na anyị jụrụ taịm nwa ọhịa m sị ka m gwa gị na ihe ndị a bụcha ọgwụgwụ oge, mana ọ ga-ebido na ndị isi. Eche m na ndị isi marụ ihe a na-ekwu bụ ndị ga na-asị anyị mba na ego ihe Chineke kwuru. Ọ bụ ọgwụgwụ oge. And otu ihe anyị na-ele anya na Kraịst ga-abịa, ka m jụọ otu ajụjụ. Anyị na-ele anya na Jizọs na-abịa ọsịsọ. Otu abụsị, Jizọs na-abịa ọsịsọ, jidesie ihe nwere ike, ekwekwala ka onye ọbụla wedara okpueze gị. Jizọs na-abịa ọsịsọ. Ụfọdụ ihe ndị anyị na-ahụ ugbu a bụ ọgwụgwụ oge, kama o nwekwara ike ọ gaghị abịa ruo 50 ma ọ bụ 100 afọ na-abịa abịa. Onye maara? Ọ dị mkpa ka mmadụ bụrụ onye isi nzukọ, wee nzukọ ga-adị ndụ karịa gị, nke bụ I want your church to outlive you. Onye ọbụla rụọ nzukọ ya n'ụdị nzukọ ahụ ga-adị ndụ, achọgodi achọ ma ahụghị ya, ya bụrụ na nzukọ ga-adị ndụ. Ka nzukọ ọbụla ghara ịdị ka the generals of Alexander the Great. Mgbe a chọrọ Alexander the Great ma ahụghị ya, ebe niile ekewasị ya. Ọzọ, ụfọdụ ihe ndị a na-abụ onye ka m ga-atụkwasị obi? Onye ka m ga-atụkwasị obi? N'ihi ụfọdụ ihe ha na-agabigara n'aka ụmụnna ụgha. Onye ịtụpụrụ ihe na ọ bịazie imegide. So ụfọdụ ndị a na-asị onye ka m ga-atụkwasị obi? Ọ bịa mere mgbe ụfọdụ hụ na ụfọdụ nzukọ ile ndị a na-eme ndị bụ ndị trọstii ebe atọ mgbe na ọ dịbeghị ihe mbụ na ogugo nzukọ, mgbe m kwuru okwu ha we still brethren, ndị abịa sị kedu ihe bụ ịga lee ebe a na publish trọstii, ịhụ nna, ịhụ nwa, ịhụ nwanne, ọ bụ onye ka a ga-atụkwasị obi? Kama ihe m chọrọ ichetara onye ọbụla bụ na ọ ka dị ndị amụma ndị na-akpọbeghị isi ala nye bara peteji ọ ya achọpụta. So ọ bụ ya ihe adịchaghị mfe ikwu, kama ị gaghị esite na ọ dịkwaghị onye maọbụ na ndị mmadụ na-agharịpụ mmadụ mezie ya dịka sị na ọ bụ ihe. Ị gaghị esi ebe ị na-achọ ihe nke aka gị imejọzi onye nwe nzukọ bụ Kraịst. Onye ọbụla rụọ nzukọ ya, plan nzukọ dịka gasị bie ndụ dịka sị na Jizọs na-abịa taa, but mee ka ya plan dịka sị na ọ ka fọrọ 100 afọ. Ọ bịa mere ma nwanne m nwoke, ihe anyị mere bụ ihe m mere eme ka ọgbọ na-abịa n'ihu ga-echeta
aja anyị chụrụ ka nzukọ dị n'otu ha ga-echeta ya. Na ọ na enwere ka esi dewe akwụkwọ nsọ ọzọ ịgbakwunye ihe si na ihe ahụ ozi Reverend Chidi Okoroafor ziri ndị otu Kraịst n'afọ 2020. Ọ dị mma, mgbe ya bụ ihe na-ada, mgbe ọ dịgaga sị na ma ndị tụkwasịrị obi garịpụrụ ọ dị etu ọ dị Jizọs na ogige Gethsemane, enwere etu ị na-esi nọkọta ihe arụwekwa onwe gị anya ka ịkwụkwa maka na kwere nwere ihe na-abụ mmekọta mmadụ si ka ị na-achịkwa azụ ga-achịkwa Chineke biko nna ọkwa etu a ka ọ dị ka nwere maka ama m na ma Jizọs katara si Chineke biko ọkwa ụdị ha ikwutara ya ọnwa isii ka m nọ n'iru onye nwanyị, ọnwa isii. Ọ dị ihe ọ gwara m, ọ dị ọtụtụ ihe ọ gwara m, a site na amara Chineke ihe ndị ahụ ga-apụta ihe dị ka anyị na-aga. Ọ dị ọtụtụ ihe ndị ahụ because anaghị eme Chineke ihe n'azụ, anaghị eme Chineke ihe n'azụ. Ọ ga-emeli Chineke ihe n'azụ. Ọ mara na onye ọbụla, ọ mara na ude nsụrụ asụ, ọ maara anya arọrọ arọ na nke elere ele, onye nwe anyị maara ya. Ọ marala mmadụ nwere ike mechaa ihe rashi ọnụ ya dịka onwe gị onye bet onye nwe mmadụ ọbịa nwe ndị nwe mmadụ ọbịa bụ otu abụsị Jehova bụ anya n'elu ụwa, Jehova bụ anya n'elu ụwa. Ọ marala ihe niile, mụ na ya emerekọtala ihe. Ọ dịkwa ohe, ọ dị ihe ọ gwara ejiọla ya amakwana, ejiọla ya ama ihe nzuzo. Ọ bụ nke ga-apụta ihe ya pụtawa ihe ka ahụ ihe dịrị m na dịka onye nke Chineke. N'ihi na ihe dị na-agwa unu ihe a adị ama ma o mewego unu marụkwa ọ sịbeghị m ka m mee ka mara kama ihe dị anyị mkpa ugbu a bụ iziwe ozi ọsị ka anyị ziri, ka anyị gaa n'ihu izi ozi ọma, ka nzukọ Jizọs Kraịst na-aga n'ihi na anọrọ m na ọta n'oge a ya emetụkwa m aka pụrụ iche, nyekwa m ọ dị ihe ọ gwara m kama n'ihi na ọ da-adị ndụ okwu ọnụ ya niile ga-emezu, n'ihi na okwu ọnụ ya ga-emezu na ọ bụ ya nwe nzukọ Kraịst. Otu nsogbu anyị chọrọ ka itinye ọnụ n'ime ya na nzukọ Kraịst ugbu a bụ egwu agwara ọgwa bụ nke juru ebe niile. Onye na-enwe mgbe a ga-asị na ọ bụ nwa atụrụ Chineke bụzi onye ọzụzụ atụrụ. Onye na-enwe mgbe o mere born again ifuzi echi ọ ga na general overseer, ọ na-ekwu amụma ebe niile. Gịnị ka ị nwere ekwu nna anyị ukwu? Otu n'ime okwu m kwuru nke dị n'epekele, asị m n'ime okwu ahụ na nsogbu anyị nwere na nzukọ bụ na ọ dị ndị na-abụbeghị ụmụ Chineke tuturu ha bụrụ onye nke Chineke. Ka m kọwaa ya maọbụ ana m asị n'asụsụ Bekee, there are people who became men of God without becoming children of God first. Ị kwesịrị ịbụ nwa Chineke na mbụ tutu oge bịa toruo ogugoro ịbụ onye nke Chineke maọbụ onye ọzụzụ atụrụ. Ọ dị okwu ikwuru ka m were asụsụ gị esi mmadụ ịgba atụrụ before ya bụrụ onye na-azụ ya. Because mgbe anyị na-ekwu okwu asị mgbe na-azụ m dị ka atụrụ, that is ịbụ atụrụ. Ị kwesịrị ịbụ atụrụ tutu gị toruo n'okwu ka ịbụzi onye na-azụ ya azụ. Kama ọ dị ndị ha na Jizọs Kraịst na-enweghị mmerekọta. Baịbụl sị na Jọn nke mbụ
John isi mgbamokwu 12 ka ha rabụ ndị narị ha ka enyere ikikere ịbụ ụmụ Chineke. Mgbe na-egbubeghị nwa Chineke, ị bịazie n'igoro n'ogugoro nke ị na-elekọta ụmụ Chineke. O nwere otu ọ dị. N'ihi na ịbụghị nwa Chineke, maghị ihe ọ pụtara ịbụ nwa Chineke. Ị maghị ụdị ndụ nwa Chineke kwesịrị. Imezie n'ogugo ndọrọ ndọrọ ọchịchị nke ndụ ụwa nke mmadụ nọketere. O yiri abịa n'obodo. Ị bụghị onye obodo anyị bụ Naịjirịa. Ị nọkete bụrụzie onye isi Naịjirịa. Ọ dị n'otu ọ dị. Ị bụghị onye obodo. Amaghị dị ka onye obodo a. Anọketa hụzie gị n'ogugoro ịbụzi onye na-achị achị. N'ihi ya, ị gaghị ama otu omenala anyị dị ka ndị Naịjirịa. Ị gaghị ama ihe bụ ịkpa aka na ya nsogbu adị na ị na-emataghị obodo a. Otu a ka ọ dịkwa na ọ bụrụ na mmadụ agbaghị mbọ, mmadụ abụghị nwa Chineke, ọ maghị ihe ọ pụtara ịbụ nwa Chineke, ọ nọkete hụta onwe ya ebe ọ bụzi ndị na-azụ ụmụ Chineke, ọ ga-ewere nri na-ekwesịghị atụrụ nye atụrụ. Ọ ga-aga were nri na-ekwesịghị atụrụ nye atụrụ. Akwụkwọ nsọ kwusiri ike maka ya. Ọ sị site na mkpụrụ ha na ị ga-eme gịnị? Ị ga-ama ha. O nwere ndị bịara ọ bụ ile anya, o nwere ndị bịara dị ka ha bịara ịzụ ahịa iwere nke iri ego. Ya bụrụ ihe ha bịara ileba anya, iwere anya leba anya nke ọma, gị mara ma ụdị okwuchukwu ha na-ekwu, ma ụdị agwa ha na-akpa, ma otu ha si na-eje ozi na ọgbakọ ha, ga-eme ka ị mara ebe ha si. Ana m ajụ ajụjụ mgbe ụfọdụ so, kedu ihe bụ imepe igwe na-ekwu okwu ịnụ na onye a bụ onye ukwu nke Chineke, onye amụma dị ukwuu, onye ọka dibịa, onye nka, onye gbara agba, ma ọ dịghị mgbe ị ga-anụ na onye dị otu a bụ nwa Chineke. Ọ dịghị mgbe ị ga-anụ na onye dị otu a nwere onye zụrụ ya, na o nwere onye zụrụ ya dịka onye na-eso ụzọ nke Kraịst. Ị gaghị anụ ihe ndị a. Eleghị anya, o nwere ike ịbụkwa na ọ bụ onye rigotere elu n'ọkwa na ụdị dị ọlị ya. Anaghị m emegide mmadụ ịrekọta ọkwa dị elu, kama onye ahụ nọ n'ọkwa dị elu bụrụ onye ji ego, bụrụ onye a maara aha ya, kwesịrị ka ọ bịarụ n'ogo ụwa niile maara na onye dị otu echegharịala bụrụ nwa Chineke. Ana ịbụ nwa Chineke ekwesịghị inwe ihe dịkasị mgbe mbụ. Ọ dị abụ anyị na-abụ asị, mgbanwe m dị ukwuu site mgbe m kwere n'ozi ọma. Mgbanwe m dị ukwuu site mgbe m kwere, ihe niile m na-eme mbụ emekwa m ọzọ. Mgbanwe m dị ukwuu site mgbe m kwere. Anyị kwere nke a n'ihi na ndị Kọrịntị nke abụ isi 7:17, ọsọ onye ọbụla nke nọ n'ime Kraịst aghọọla onye ekere ọhụrụ. Ihe ochie agasiwo, lee ha aghọwo ihe ọhụrụ. Ihe anyị na-ekwu bụ ihe ndị a na-edo anya. Asịkwana yes, onye a nwere mgbe ọ na-ebi ndụ dị otu a na ndụ dị otu a, mee ihe dị otu a, kama mgbe ọ nabatara Jizọs Kraịst, ihe ọhụrụ eme n'ime ndụ ya, mgbanwe ọhụrụ adịrị. Ma ọ bụrụ na onweghị mgbe a hụrụ ihe ndị a, ịnọkọtezi hụ onye ahụ ka ọ wụgoro bụrụ onye na-azụ atụrụ, ka a jụọ ajụjụ. O kwesịghị ka ọ dị otu. Ọ bụ ya bụ ihe anyị na-ekwu, mmadụ ịbụ onye ọzụzụ atụrụ mgbe na ọ bụghị ọ bụrụ gị na atụrụ. O tebeghị aka ebidoro nwa aha gị dịka onye ozi ọma mgbe ị na-enye anyị okwu Chineke, should I still forgive him, na ndị ọzọkwa, injury time na ndị dịka ibia. Ọ dịghị anya ebido nwazie na Reverend Chidi Okoroafor bụzi onye isi ụlọ ụka Church Assemblies of God n'ụwa dum gba gburugburu. Wedị ka ihe gbara ndị mmadụ gharị emeghị eme ịba na ghọọ General Overseer. Kọdụrụ anyị etu isi bido kpawa ya bụ nkata wee ghọrọ ngịga. Abụ m dịka asụsụ gị kwuru, brother nke bụ nwanna nwoke. Abụ nwanna nwoke n'ime Kraịst site na mgbe m nọ
secondary school mgbe m nọ afọ na-agụ afọ nke abụọ na secondary school mgbe m nabatara Jesus Christ were ọnụnọ ọkụ n'obi nabata Jesus Christ. Ndị mụ na ha gara secondary school, national high school, Azumini Ndoke. Ịjụọ ha ajụjụ maka brother Chidi Okoroafor, ha ga-agwa gị n'otu anyị si bụrụ ma mgbe anyị nọ secondary school. Ma ịjụ ajụ ndị nkụzi, ndị kụziri anyị, ha ga-agwa gị na anyị kpere Chineke, sị na amara Chineke n'ogugoro mgbe ahụ na school ebe anyị na-aga school. Anyị nọ na Scripture Union ma bụrụ m nọkọrọ na school mgbe ahụ, mgbe m bụrụ prayer secretary mgbe m ka nọ na junior class, bịa na final year bụrụ president of the Scripture Union. Sị na amara Chineke onye nwe nyere m amamihe nke ịgụta akwụkwọ ruere na mgbe m nọ na-abụ onye na-agụ akwụkwọ, o nwere asambodo e nyere m dịka onye kachasịnụ n'ịma akwụkwọ n'etiti ndị anyị na ha sọpụta mgbe ahụ. So mgbe m na-achọ ịpụ, aka Chineke adị ike n'arụ m, ya bụrụ na onye nwe anyị chọrọ ka m jere ya ozi. Ka m mekwa ka ị mara, mgbe m nọ na-aga, otu n'ime ihe Chineke ji m yiwa a na-akpọ intercessors prayer camp, ndị na-agbakọta na-ekpe ekpere abalị atọ, ụbọchị atọ na abalị atọ na-ebu ọnụ. M malitere kwa ya na secondary school. Taa o meela, in the next afọ abụọ na-abịa abịa, anyị na-aga ime ihe dịka 10 afọ ekpere ahụ malitere. Mgbe ụfọdụ na-atụgharị uche m sị, ihe nwanyị, mgbe m na-ele anya, ọ dị ụbọchị m na-agba nwa m nwoke okwu, m si ya lekwa afọ ole ịmakwa ịtọladị ihe m bụra tutu ma bụrụ onye ọzụzụ atọrọ. M nọ na-ele anya m si onye nwanyị, ka ebe ihe iji nwatakịrị afọ 18 na-eme, ka afọ 18 ka m nọ nwee ike ịbụ onye na-elekọta adaka Chineke dị na-akpụ m n'oge ahụ n'ụzọ pụrụ iche.